Ihe a bụ to remind ndị Anambra na Arthur Eze na ukpo nyere ndị Anambra steeti 5 billion. Dido o wepụtara ego afọ o kwere nkwa ya bụ ego o spendịrị almost 5.3 billion ya 5 billion 300 million oife wepụtara that day because o nyere ndị ụka nke fa wee nyekwezie gọvanọ anyị bụ gọvanọ Soludo 5 billion. Mana achọ nke watchgoro the video. Ihe nji eme video ahụ ka m remind ya unu nke isi ọ bụla unu echefuo na onye dịka Arthur Eze na ukpo wepụta 5 billion na o ji support ife na-eme you understand what I'm saying? Ịghọtago? Ama m na onye dịka Arthur Eze na ukpo ama nkwecha nkwa feluo nkwa okwere ịhụ na afọ ka ndị ụkọchukwu si eju bie ka ebe a na-azụ afịa nkwa oyi. Ịghọtago? Watchkwana the video. I just want to replay the video ka ọ bụ na some of unu chefuru echefu ka unu cheta because 5 billion etili obere ego ka m wee 5 billion Arthur Eze weta. Ịghọtago na o nyere ndị Anambra gọọmenti Anambra steeti tinye ife dịka 1 billion or 2 billion a ga-enye mụ na gị na-abụ standard hospital a ga na-emenwu ndị mmadụ transparent na ya na ma ọ bụ onye nwere heart issue ma liver issue ya na-agwa with the truth. Ịghọtago? Mana na akịta na-eweta n'ego afọ I don't know na-ewetego ya nke onye ya ka ya watchkwa the video. Ihe nji ekwu ihe na-ekwu maka ihe odogwu Arthur Eze bụ nna anyị hụrụ. Ịghọtago? Ịma na-apụtakwa ya na-ekwu a na-asị anaghị agwọ ga ife oyi eji ego eme mana ego afọ ifuru o spendịrị ebe afọ obere ego ka a ga-etinye ya. Gọọmenti edebere mụ na gị na-abụ a powerful hospital. Do you understand me? Dịka Zenith akịta Okwuluọla na-akpọ ndị be anyị na-enwekiri n'ihe ishu were eje na Abuja. Ịghọtago? Watch the video. The wisdom. And the governor is a very clever man. He's a very clever man who helped us to solve it. We have the money, but how can we shy? Can you shy? There's only go. Only governor Soludo will know how to shy. Now, my dear governor, I don't want to waste time. I will buy you 5 billion naira. Adding next year. So you can share it. That is good. 5 billion naira. And Agricam, I give you 100 million. Ň5b 100 million. Okay. Methodist 100 million. Okay. Come down now. Okay. Banda. Okay, ụmụnne na-ege m ntị agwa ịnụlụ ego no spend golulu ebe ọ nọ na this stage 5 billion 300 million. You understand me? Aya wapụta ndị Igbo asị gị nọ ada agwa ọganya ife oge eji ego eme ma ọ bụ na poor man ada advice big man. Mana kwa ifuru ego akịta nna ya ukwu bụ Arthur Eze spendịrị ebe a Anambra steeti gọọmenti tiri ifere ka 1 billion or 2 billion fa ga-edebere mụ na gị na-abụ standard hospital ga na-arụ ọnụnwụ kidney transparent ga na-etriti nwu kidney patient ga na-arụ ọnụnwụ ma ndị nwere heart problem and other sicknesses. N'ife akịta ọ ga-abụ oge ọbụla ife ebe ndị be anyị ebu ndị be anyị o nwere hospital nọ n'ala Igbo today a na-emenwu transparent dị nwere onye kpatara Okwuluọla ya awụ onye ọ kpatara oburu ya naba Abuja maọbụ na ebu njebe Lagos ma na ebufere India ma na ebufere Port Harcourt. Do you understand me? Mana look at the kind of heavy money Arthur Eze drop the governor of Anambra State. Ịghọtago? According to ife okwukwe na this video Olesi kwa ọ bụ na fulfill the promise but from nghọta nke m Arthur Eze abụrụ onye ga-abụ n'okwu ma ọ mezunye. Ịghọta na ife a na-agwa gị kenekwe m unu asị nka nchetara unu o mebe unu chefuru echefu because ọ dị ka na ndị Anambra ka enye dị mọnụ ọzụkwa na o nwere onye bụ unu ketere m ịgwa m ma ọ bụ na o nwego any tangible otu na-eji ego afọ wee debere anyị. You let us know. Ka emesịa.